Igbo mụrụ nze mụ ọzọ ụtụtụ ọmanụ nke onye chilinya zelu asị m amaka melụ nwoke melụ nwanyị ngo onye ji eko nya akakwana. Tata bụ ụbọchị Satọde. Na mbụ ka anyị ogodu biko maka ndị malụ na anyị ji tata asụ Igbo maka na ihe anyị ji tata bụ Satọde eme bụ ka anyị sụọ Igbo, ịkwado asụsụ anyị bụ Igbo. Mana mgbe ụfọdụ o nwere ka ife ya esi dị asị ka ebuelie ọnọdụ maọbụ afụ ihe ka ubi ele ọba. So biko nụ anyị ya ebujie next week Wednesday and Saturday iji wee kwado asụsụ anyị bụ Igbo. Unu na-anya n'ụtụtụ a platform ahụ platform Peaceful Ụmụada. Unu na-anya n'ụtụtụ a na-afụ na anyị nwere nnekwu mmọnwụ ndị Ụmụdịọka ji aba mba. Oke mmọnwụ Ụmụdịọka ji aba mba. Ihe nji wee sị ya o nwere mbọsị ọ bịara ebe a nsị ya na o nwere ihe mfolo o postu gbasara Ụmụdịọka. Unu ma na onye Ụmụdịọka ka ọ bụ, enwekwala Ụmụdịọka n'Ọka, o nwekwala obodo ọzọ nwechela Ụmụdịọka. M wee sị ya anya biko na ọ ga-abịa na ihe ahụ o postu na ọ masịrị m na mụ chọrọ ka anyị malụ akụkọ so ihe gbasara Ụmụdịọka. Okwu anyị nkwa na ọ ya bịa tata bụ Satọde. Tata bụkwa Satọde. O wee bịa ka anyị na-anọlịa. So waja officially you are welcome. So biko ihe nchọ ka ịkọọla anyị bụ akụkọ gbasara Ụmụdịọka because na ihe mfuli post ma Ụmụdịọka dị n'other states. So we just want to know the history behind Ụmụdịọka. Kunu si mee wee chịkọta wee kpọkọta onwe unu ọnụ wee malụ na unu bụ nwanne because I believe na unu ma na unu bụ nwanne. Unu ji wee menwo that kind of gathering. Daalụ rinne. Okay. Biko everybody n'ebe a mute your mic. Inwe ajụjụ ọ bụrụ na okwuche you ask him question biko. Thank you. And ihe ọzọ nchọ unu melu mbụ biko keep tapping on your screen. That is the highest I ask of you. Daalụ. Waja over to you. Ya ụmụ nwanne m ekene m unu. Nwanne unu nwoke waja ofu onye Ụmụdịọka aka dị ọcha. Aka nsị ada ama acha aja. Na-ekwuju oyi gwe m ọzọ maka na okwu m na-ekwu ma ama. Yes. Dịka ife nwanne anyị nwaanyị jụ mụ bụ Ọgọchukwu. Ife dị mma ka ọ bụ because ekwu na onwe otu osu gbaba anyị yalị anyị eme gịnị anyị ajụ ajụjụ ka anyị wee mụta because nọ na ajụjụ ka a na-esi amụta ife ọ bụrụ na ịba mba ma ọ na ịnụ ọgụ. Abụ m onye Ụmụdịọka ndị Ụmụdịọka bụkwara nke dị na Dunukọfịa Local Government Anambra Steeti na n'ime Nigeria. Now dịka anyị si wee nwee Ụmụdịọka na ngalaba n'Igbo dị iche iche bụ na enwere ife ndị be anyị ndị Ụmụdịọka na-eme olden days a na-akpọ Igbo ichi. Ya na-anụ ka some people na-ekwu ya mana ndị be anyị ndị Ụmụdịọka ife specialize. Inesia some of that video mpost ihe afụcha ebe a na-emegasị anyị na-egbucha ndị mmadụ ichi. Ife awọlụ ndị be anyị na-alụ olden days sa na-ejecha mba je na-eme ya. Na bi na ndị Ụmụdịọka be anyị bụ ndị na-eme ka ife ọ na-asị nwanne. Ịbịa oge main market na-ewu ije jụọ ese na main market Ọnịcha. Anyị agwa ka ndị Ụmụdịọka si eme ife anyị na-eme ka ife ọnụ onye bịawa kpọrọ nwanne ya. Ije na Trinity Lagos. Anyị agwa ka ndị Ụmụdịọka si eme ife na Trinity onye bịawa kpọta nwanne ya. Ị bịakwana Ghana mbịa a lot of ndị Ụmụdịọka bi Ghana because of me through me. Fancha nọkwana Ghana. Enwekwa mgbe anyị establish something like that na China, establish kwa na Dubai, you know, even in US, even in UK, even in Canada, ndị Ụmụdịọka na all over the world. Mana ụmụ nwanne anyị apụzi olden days, mmemme nke dị wedding ka onye ọbụla wee mali abụ. Ụmụdịọka Neni, Ụmụdịọka Ọkịja, Ụmụdịọka Ọka, Ụmụdịọka Ọkụzụ, enwe nke dị na Enugu State, then enwe Ụmụdịọka Ọlụ, and so many Ụmụdịọkas around Igbo land. Bụ ụmụ nwanne anyị jebekwa ụdị ije a mụnwa bịa na Ghana ma ụdị ije a some of our brothers bịa na Lagos ma ụdị ije a some of our brothers bịa na Canada and Australia olden time.
being that na olden time now wadebe too civilized ebe ọ na ịbatala enye ya na balance ya atụala ya aka ada azọ a na-azọ nwanne mmadụ bụ mgbanụ ndị Igbo adịrọ agbakasị arụ ego adịrọ nụ ịbịagasị n'ọnwa ebe ị na-ede ka onye iyi elesi ya n'afọ onye bịa wele ana na-esi a balance ya onye a balance ya. But the beautiful thing family na fa balance ya n'anywhere fa balance fa na-azakwa data ya fa ya onye ka iji wee locate nwe fa easily. Because mgbe m bịa na social media n'uli na-asị na mbụ onye Ụmụdịọka somebody abịa na-ajụ ma kedu Ụmụdịọka nke Ụmụdịọka Ọka ka Ụmụdịọka Ọkụzụ ka Ụmụdịọka Ọkịja ka Ụmụdịọka Ọlụ. Ana m agba na Ụmụdịọka taa na Ụmụdịọka nke m nwa abụrụ village na ndị a niile si na village anyị wee pụọ olden days jebe ife ndị Ụmụdịọka na-akpọ na anyị na-eje ọsụ a bụ ije olu oyibo. So olu oyibo ava je onye jebezi ọkpọrọ nwanne ya oluzie ebe ava anọralụ. Most of them anatazi dịka o si dị n'Ụmụdịọka today ịbatakwa n'Ụmụdịọka by a lot of people na-abụrụkwa ndị Ụmụdịọka anyị na fa abịkwa sisikwa mba dị iche iche bịa but today fancha niile osikwa ndị Ụmụdịọka. So na the history dị behind it bụ olu oyibo ka baje mana values n'olu oyibo a mee gịnị nwetazi ana nọralụzia bụzialụ ndị obodo afa nọ na-azazi Ụmụdịọka village n'obodo a isi enwe Ụmụdịọka around Igbo land including Delta State. So na the history dị faji wepụ bụ na this migration etu esi nwekwa ụmụ nwanne anyị jee America today fa anachiatazi azụ nwekwa ụmụ nwanne anyị jee Canada nwee ụmụ nwanne anyị jee Australia fa anachiatazi azụ otu a ka ụmụ nwanne anyị si jee olu oyibo olden days jee igbu ife a na-akpọ ichi fa na-edekwa uri ịma na ịgwa ndị mmadụ na our ancestors ndị izi seve cartoon fa emebe argument si na our ancestors amara ife cartoon mana uli ekpo first cartoon a na-ede na-arụ before ịbịa na Ụmụdịọka by like 20 years ago o nwere nne nwaanyị bụ agadi nwaanyị ma nna mmadụ bụ agadi nwaanyị ya na afro cartoon na-arụ ya na Ụmụdịọka. Most of them anwụsịsigo na ịfụrụ ya n'ọba ya ịfụ nwantị na ọsọ n'aka ya ndị nne nwaanyị na ndị nna mmadụ na ndị be anyị na-ejezi obodo ndị ọzọ je na-edekwafe uri ya mana ịmago na uri na ife dị n'ime ọhịa na-akpata wee wele ya se mmadụ na-arụ ọ na-achazi black and a lot of people amara ya mana ndị be anyị mara ya too well vabiazi afade ya fa anali iji maọbụ anali ya ede so gbukwa n'ihi ichi ndị chọọ egbu ichi egbu efe ichi ọ bụrụ so ndị Ụmụdịọka ga na-egbu ichi a na-egbu ndị ezi ichi onye gbuo ichi ọhụrụ ede ka ị nwere ọ nalị ya ede oluo mgbe ego pụtara fa na-emekwa otu a telo ife igbuzi ichi ma ife ụdị uli Christianity batazia onwe step back. So n'otu a ka isi wee nwee Ụmụdịọka Ọka nwee Ụmụdịọka Neni nwee Ụmụdịọka Ọkịja nwee Ụmụdịọka Ọkụzụ nwee Ụmụdịọka Ọlụ. I think enwekwa Ụmụdịọka n'Enugu steeti amara the actual side ọ dị n'Enugu steeti and the Rivers steeti enwecha anya even in Delta steeti ọ dịsị and anyị na-work ka anyị locate the whole Ụmụdịọka niile akịda ka anyị nwee ike na-eme ka ife on together as one people. Ekenegba m ụmụ nwanne m. Okay, daalụ Waja. O nwere ihe nchọ ịjụ. Ị nwere ike ịkọwala anyị kedu ka unu si mmalụ na Ụmụdịọka ndị anụnwa dị n'iche n'iche na unu na ha bụ nwanne kedu ka unu si kpaba alụ wee chịkọtaba ndị a niile n'ofu n'ofu? Okay, otu dị alụ si bido bụ na some of them na ije ebe fa ife anyị na-azụ ụwa afọ mana ịbịa enwekwa obere afịafa na-enwe befa afọ a ka a na-akpọkwa ya. Now oge the history bido aka nwetu mgbe igwe nke izizi anyị aka dị ndụ enwe some of them nata anụ na be anyị nwa mana ọ bụrụ na ọ bụ sikarị na Ụmụdịọka Neni ma na Ụmụdịọka Ọkụzụ mana ọ nwee some of ndị Ụmụdịọka si ife dịka Ọlụ nachieta be anyị ụfọdụ enyekwa va na fa lụọ ụlọ nwee ndị nachieta anụ nya enwerozi space ebe a enyefe anafa nachiakwazie ebe afa nọ bife ebidozie tụwazie elo si oke ka anyị nwa chọkọwazie afa anyị nwa ife na-achọkọva na like otu anyị na-eme mmemme na anyị emefe invite fe bulu egwu bulu ma mmụọ ma everything bịa anyị jezi anyị eje wejelufe invitation ọ anyị nwa ji aka anyị jekwuwezi afa mana enwe ndị ji aka fa nata enwe ndị nọba anyị kịta anata anụ then nwekwa ndị bịanụ si nakwa n'ebe fasi na nna fa agwafa na ebe a ka fasi mana space ya dị ọzịnụ and na fe establish ga ebe afa nọ mana anyị na-enwe relationship enwe ife anyị na-eme fa bịa enwe ife fanwa na-eme fa eme anyị invite anyị eje mana the nchọkọ started that na oge some of them nachiatara azụ igwe be anyị jebezia na-eme itifa na ejezia na-eme itifa na village isi afa nọ
fanwa na ndị nna mmadụ dịkwa ndụ mgbe a na-akọwachazi history nekwa ife papi agwali ya nekwa ebe a si anyị na isi na otu anyị si wee bido na ebe anyị si wee migrate otu aka dị relationship si bido mgbe igwe nke izizi anyị aka dị ndụ ọ na-awazi ji emef invite va abịa ife ọbụla ọ dị na-eme emef invite va abịa otu aka anyị na-ava si bidozie wee na-achọkọzi ọnwa anyị wee lue na this stage anyị nọ that no go too big even na na-achọzi create a platform for it. Okay, o nwere ajụjụ mmadụ delu na comment section. Ọ sị, ọ bụ so only your ancestors answered Dioka. Ọ dịghị ka a ga-asị na ọsọ nsọ ndị bụ unu zara ụmụ Dioka na anya na onwere obodo ọzọ atọ enwere any lineage with you people na-aza Dioka n'ala Igbo. Ife eji wee mara anyị, ife anyị ji mara onwe anyị bụ ezebo ka anyị ji mara onwe anyị. So anyị nwabụ ndị ụmụ Dioka taa anọ nna aga kịta nụrụ a na-ezebo ntọọnụ mana Dioka ahụzi nnekwu nna mụta ma ụmụ Dioka ndị nke niile anọzi outside. Ịghọta ife nkọwa enwere onye ya apụta kịta enweghị obodo ya apụta na-anụ that name Dioka. Dioka ahụ short form. Dioka ahụ mmadụ ka ọ bụ onye nwa mụtazi ndị a niile mana anyị nwabiazi wee tizie ụmụ n'iru ya ọ bụziala ụmụ Dioka. So na the main name ahụ that Dioka then nke anyị nwabụ ndị ụmụ Dioka taa na-akpọzi ọnwa anyị bụ Ezebo Awalaja. So Ezebo a m na-agara n'anywhere ịkpọ onye ịkpọrọ na Ezebo kịta na ụmụ Dioka atọ enwere obodo nọ n'ala Igbo na-aza that Dioka apart from anyị nwa enwere ndị ọzọ. Okay, Joyce, don't accept people yet because onwelu ihe ikwulu kịta mgbe ị na-ekwu okwu ikwulu okwu ihe gbasalụ ide uli n'ọnụ oyibo cartoon akwa cartoon ka a na-akpị ya is it cartoon? No, tattoo is tattoo ka a na-akpị ya tattoo. Now in this our present generation dịka onye ụmụ Dioka Igbo eji ide uli maọbụ ise uli wee malụ unu. Ọ bụrụ na ị na-aga n'ezi kịta maọbụ ifu nwa agbọghọbịa maọbụ nwa okolobịa seluli na-arụ ya, ị ga-asị na onye a na-ebi ajọ ndụ ka ị ga-asị na ife ọ na-eme adịghị mma n'agbanyeghị na ọ bụ ife eji wee malụ obodo unu? Kedu ife inwe ike ịgwa onye anwa? Okay, enwere ife dị wrong na ise tattoo na-arụ and ịbịa na ala Igbo ọ bụrụ uli. Enwere ife dị wrong na ya because na enwechara so many people na-agba bọọlụ desịrị ya nọ. Enwechara so many people sesịrị ya, enwechara so many people bụ rich people fa ibu akwakwa ifu na pas tattoo na-arụ mana ịmago enwe otu a na-aga abịa si mebezie ife ebụrụ ime ife ndị oyibo na-akpọ isi na-akpali deti na abalị nya n'ọnụ oyibo ọ bụrụ ime something abuse. Ọ nke ahụ nke na-adị njọ. Enwe ndị ya afụfe ese ife na-adịra pass good information to the society na arụfa and ọ bịakwa eyobi oye. Now ịmakwa na ome some people fa bịakwa see nya o nwere ike ọnwụ nwaanyị see nya ụfọdụ se na alafa o mevaba adịrọzi eri akwa so that ka ị na-afụ ife ọ dị n'ala ya and o wele ya na public niile na entertain the whole public which is totally wrong. Na somebody abịa dee ụdị ife a wele ya na entertain public onye ahụ ife dị njọ mana mmadụ se cartoon na-arụ ya enwere anything dị wrong about it. No the mentality or the message ọ na-try ịpass across ife a na-ekwu okwu ya and ọ bụrụ nụ ebe iwere ife nya ịghọta ife na-ekwu iwere ife na-apakọrọ good information ije see na-arụ ise enya na-arụ iburu ya na-abayarị onye ahụ ife a na-ekwu ọ bụrụ na ise dị cartoon na onwe enya ma ọ dị uli because no ife eji wee mara anyị. Okay, daalụ. O nwere ihe nchọ njụ gị dịka onye Igbo Igbo ị na-akwado ihe gbasalụ omenala ọdịbendị ya na omenala Igbo ama m ụdị ebe ị nara akwado abịa na ife eji mmalụ ụmụ Dioka dịka ide uli a onwelu ka ndị ụmụ Dioka
si akwado onwelu ka ndị Ụmụdịọka si akwado ma ọ bụ na ha nwere ebe ọ ga-abụ dịka obodo eji mara ide uli abịa si ka nje Ụmụdịọka ka nje dee uli ma ọ bụ ka nje see uli na arụ m o nwere ebe do n'anwụ ma ọ bụrụ na onye ọbụla jebelu Ụmụdịọka kịta jeluo ọ bụrụ na a ga-afụ onye ahụ ma mbọ ya like families ka na-eme ụdị ihe ahụ ide uli. Did you understand my question? Or individual something ka ọ bụ na bai na enwere a lot of people na-eme enwere a lot of people na-eme the thing if ọ bụ individual something yes mana ndị bai ka eji amalụ ọnọdụ ka afịa na-azụ azụ na ịbịa na Nnewi asị na fa na-azụ machine pass na-eji machine pass malụ ndị Nnewi otu a ka idu mgbe a na igbu ichi si wee bụrụ ife eji wee malụ ndị Ụmụdịọka ọnya ka ị bịakwa kịta ifukwa onye Ụmụdịọka ọ na-ekwu okwu okwugide okwu magide mbem ma okwugide somokwu ọsị dịọka ichi dịọka mụlụ m. Okay, daalụ. Abịa na Ụmụdịọka o nwere ife Ụmụdịọka na-asọ nsọ dịka gị nwa bụkwa onye Ụmụdịọka ma ị nọ Ụmụdịọka ma ọ na ị nọrọ Ụmụdịọka ịpụkwa obodo ebe ị nọ ị ga-abịakwa na-asọ ihe anwa maka na ịma n'obodo gị na-asọ ya nsọ. Yes, ndị be anyị na-asọ a lot of things. O nwere ife anyị na-adịrị eme, o nwere many things anyị na-adịrị eme anyị na-asọ. And ebe ọ bụla na ana m asụkwa ndị thing duto na ndị be anyị na-asị ya nọ doctor ka ọ bụ na be anyị. Okay, onwelu omenala Ụmụdịọka na-eme iche. Mba, Ụmụdịọka enwere omenala anyị na-eme iche. Omenala Igbo bụ one. Ife anyị nwere omenala m na-ekwu onwere omenala m na-eme iche dịka Ụmụdịọka na-eli ji ogidi gbalụ na okilikili na-eme nwafọ ogidi Abagana na-eme ede arọ unu nwa bụ Ụmụdịọka onwere ụdị omenala unu na ọdịbendị ọkwa ọdịbendị ka ị na-abịa onwere ọdịbendị eji malụ anyị nwe festival anyị kedu ife a na-akpọ nke anyị emepụ ịbịa na be anyị enwe nke anyị na-eme a na-akpọ Agbo Egbe nwe nke anyị na-eme a na-akpọ Afọ Agha Mmụọ ọnya ife eji wee malụ ndị bụ ndị Ụmụdịọka anyị na-eme ukwu arịra Afọ Agha Mmụọ Ọgbọ Egbe but the truth remains that na oge ndị be anyị jere zụọ ụka enwe nke ndị be anyị bịa mebezi a na-akpọ mkpụkpa yes mana ife eji malụ ndị Ụmụdịọka from origin Ọgbọ Egbe Afọ Agha Mmụọ and ukwu arịra ọnya nke ndị be anyị na-eme mana oge abịazi ndị be anyị jewe ụka mana ịma Catholic Church dominate na by early time even Father Tansi ahụ na by ka ọ nọ wee jee missionary journey ya before jewe obodo oyibo so abịazie enwe nke a na-akpọzi mpụba nke a dominatezie because na-abịazi ndị na-ekwere eje ụka mebezie da one then ndị ọzọ jebezie ụka rapụzie ma Ọgbọ Egbe a ma ukwu arịra ma Afọ Agha Mmụọ anyị na-emezi then ndị na-ada ejezi ụka switchzie na nke a na-akpọzi mpụba so it's like na ịbịa na Ụmụdịọka today nke a na-eselebrate tikarịsịzi wụ dati mpụba so mana nke wụ the main Ụmụdịọka celebration bụ Ọgbọ Egbe ukwu arịra and Afọ Agha Mmụọ Afọ Agha Mmụọ ahụ afịa anyị every afọ mmụọ anyị apụ dati mmụọ anyị apụ na-eche ndị ji ahịa ụfọdụ na-emego a na-agụ ego ndị si ahịa a na-enyefe ego ndị ya enye mango ndị ife ọbụla iji esi afịa ana ifu mmụọ n'ezi ịdachi anya na ndị so mmụọ so okay ife eji malụ ndị Ụmụdịọka anyị na-eme asị omenala ife ime ụta dị ịtọ Afọ Agha Mmụọ ukwu arịra and Ọgbọ Egbe ife aka ndị Ụmụdịọka na-eme mana oge ụka bata be anyị a lot of ndị Ụmụdịọka jebe ụka rapụ ife na-atọ a then o nwezi nke a na-akpọ mkpụkpa dominate inu because nọ ndị na-ada eje ụka promote wezi nke a gabazia dominatezie eweziali amalụ apụtasị na ndị Ụmụdịọka na-eme mkpụkpa ịgọta ife nkọwalị na okay mana ife eji mmadụ ndị Ụmụdịọka yes ọ dịghị ka ife inwe ike ịkwado si na omenala eji mmalụ dịọka bụ na ka ewechighe tie azụ maka na ife eji malụ gị ka maka na
ka ebe ọ wụ na ụka abịago ka arapụzie anya ọ dị gị ka inwe ike ịkwado onwe ka emewekwa ụdị omenala ọzọ ka emewekwa ụdị ọdịbendị a ọzọ ka na ọ bụrụ ife inwe ike imenwu? Yes, I dey push the agenda seriously now because we are coming back to our root. So kedu ife ọzọ na-alụzi na ọ ebidokwa otu a ndị be anyị jego ụka jee many years and mụnwa agwo nne nọ na social media for 2 years plus na-epush the agenda of anyị nwee nachi azụ back to our omenala so that ka anyị buchi ya ife ezigbo omenala azụ n'ala Igbo. N'Ụmụdịọka be anyị, ọgba egbe anyị, ukwu arịrị anyị, mmụọ niile anyị na-eme n'Ụmụdịọka ya anachi ya azụ. And they watch one if na so many things are imposed to eme if so many more bịagasịnụ fife ndị nke eme. So ife gbasara ndị nke eji wee mabụla anyị olden days before ụka bata ọ dị na pipeline na n'Ụmụdịọka platforms na anyị ga-ewechi ya tị azụ ka anyị bido celebrate here. Anyị shift to some December time even New Year anyị enwe festival anyị na-eme ya na-akpọnata ụmụ nwanne anyị n'obodo dị iche iche ụlọ because no even niile anyị na bring ndị mmadụ back olden time before some of our brothers and sisters jebe Pentecostal church bịasị anyị na ọ bụrụ ezigbo ife ka ọ bụ anyị emezina ya na ọkpụ isi ya na anya alụsị. A lot of people were away from it wee na but people like me apụtago ka I bring ya back to the table so that na anyị ga-enwe ike ife bụ omenala anyị na-eme ya na ife eji wee mara anyị. So ọ dị na pipeline ọ nwere ọda na ọ na-anachiata azụ anachiata. Okay, dịka ụfọdụ ndị mmadụ ma ụdị ma ife ikwenyelu na ya ịkpọlụ mmụọ kọwala anyị ife like ife imini na mmụọ ịkpọ ịma enwe ike onwe obodo na-abụ onwe ike ọbụna masquerade ka a na-akpọ mmụọ and onwe obodo ya bụ maybe ihe dịka ihe gbasara alụsị eyibe to standing for like onwe festival ya ba na-eme ọbụla alụsị na a particular month eji celebrate ihe dịka gbasara this kind of alụsị and the thing turns to be a general stuff for the whole town. So biko mmụọ anụnwa ịkpọ kọwala anyị ọfụma maka onye ọbụla ghọta ife imeni. Daalụ. Okay, mmụọ nkwu maka ya bụ ife a na-akpọ masquerade n'oyibo. Yes, ife ọbụla a na-ekwuzi gbasara alụsị abụrụ ife ndị Igbo na-eme. Mana enwe one problem most Igbo people nwere in this generation. Enwe so many things a na-akụziri ọrụ anyị. Mana ịmago ndị mpafa na-efe alụsị ịbịa na-agwafa na ọ bụrụ ife ndị Igbo na-emefe ama nkwe. Now, the mistake is this. Ịbịa na ala Igbo, ife anyị nwedere na-eme exist na ala Igbo with two things, shrine and deity. Anyị nwere idol. Ife anyị nwere na ala Igbo be anyị ife a na-akpọ ya n'ọnụ oyibo shrine and the deity. Anyị nwebụ ndị Igbo enwere anything a na-akpọ idol because na idol man-made. Anyị nwebụ ndị Igbo ada eme ife man-made. Anyị ada akpụ isi a na-enye anything including God. Anyị ada efe Chukwu. Anyị adịrị eje kpụwa something n'efe ya. Ịbịa na be anyị na ala Igbo shrine anyị and deity anyị ife anyị nwebụ ndị Igbo na-akpọ ya bụ okwu mmụọ and okwu ana. Ije na okwu mmụọ niile na okwu ana dị na ala Igbo ima mfu anything ma akpụ di ya. Ije na video and post ihe afụ nke ndị Ụmụdịọka by the side ebe anwụ isiri akwa yero na akwa red ihe afịa ị na-anya ifu afọ mịa enwere ife yes enwere ife akpụrụ akpụ dị n'ime ya ife a bụ okwu mmụọ anyị. Then ije na azụ hall anyị n'Ụmụdịọka ihe afụkwa okwu ana anyị ife ọwụwa agbagba ukwu osisi enwere neti ma akpụ dị n'ime ebe a. Generally ndị Igbo adịrị efe neti ma ya ada eme ife ofufe. But the problem anyị nwere bụ na mgbe ndị chọọchị dominate ya n'Igbo church people bido kpọba ife niile alụsị ma okwu mmụọ anyị ma okwu ana anyị kafa kpọbazi anya alụsị si na ife apịa ya ejezi n'ebe a. But na iwere ya dictionary kịta check here you understand that na deity bụ a divine place and the shrine bụ a holy place and na ife anyị nwere na ala Igbo bụ okwu mmụọ na okwu ana which bụ divine place and the holy place. Anything was idol bụ mmadụ mere ya. Ife ọbụla anyị kpọ alụsị na ala Igbo mmadụ mere ya. Mana the beautiful thing nchọ ka understand ya na abụ na dịka anyị nwa na-eto asị mmadụ ife niile abụzi okwu mmụọ anyị na okwu ana anyị na-akpọ ya alụsị. But giving ourselves good orientation now psychologically you need to understand na ịbata na okwu ana na ala Igbo today n'obodo niile a na-akpọ na fa nwa alụsị jee ebe anyị
ịma mfụ ife akpụ dia ife ya afụ ebe a ukwu osisi. Yes, ogilisi. Ma ọ bụ akpụ. Ogilisi ma akpụ ma egwu ma ngwu ma ọjị. Ọ ife ya afụ dia osisi ka ọ na-abụ. So ife ọ bụ ọ nataluchi ọ bụrụ ife mmadụ mee because ana Igbo dị sacred. Ọ bụrụ mmadụ menya and has been there before mmadụ. Ọ bụrụ mmadụ bụ na ụzọ wee pụta. Mana ọ bụ na ime agree as ndị Igbo na anyị chọọ ịnachi azụ back to our root. Anyị ga-acknowledge the truth first. Onye akpata anyị bịa gwa m asị onye Igbo sịrị ana m eneti ma alụsị. Ana m atry ka nkọwale na ndị Igbo adịrị eme eneti ma alụsị. O nwere ife gbasa anyị na alụsị. But because na a lot of ndị be anyị understand that language, deity, shrine and idol na ife ahụ ife na-atọ n'ụlọ onwe ya iche. Ọ na-adịfa difficult mgbe ya na-agwafa ya na ya adịrị efe alụsị and na ya adịrị akpụ isi a na-enye alụsị ma anyị na-eme ife ọbụla gbasara alụsị ọ na-ewefu iwe. Na ịtụrụ ozie this question to them Joseph Vasiva ndị Igbo a unu na-akpọ osu gịnị ka fa mere? Because na otu ihe esi mana anyị nwebụ ndị Igbo adịrị eme ife alụsị mgbe apụtara sị na mmadụ bụ osu. Ijuzia kedu ife onye anyị na-asị n'osu ka ọ bụ ya fellow human being ka ị na-eketa anya na-ata gị osu ka ife bụ the person's offense asị na ọ gbakwulu alụsị. So ebe ọ bụ na onwe ndị Igbo gbakwulu alụsị olden days ndị Igbo si na anyị na ndị agha emekọzi maka na va gbakwulu alụsị ma maka na va bụ oru na alụsị. Kedu ife gị nwa na-apụtazi na this present generation na-asịzi na anyị nwebụ ndị Igbo na-efe alụsị? Now inene na this present generation ma anyị nọ mana TikTok mana Facebook on social media ị ga-afụkwa ndị Igbo ji ego akpa simenti kpụọ alụsị obu eke n'isi goo osisi tụsị anya gba anya penti bulu dọba na befa na-asị na ife awụ omenala Igbo na-worship ya na-eri ego dị na ya na-eme everything. Ndị mmadụ na-eje ebe a je na-ekpele osisi a na-contribute ego fanwa na-ebuba ego na akpafa. These people ọ bụ na anyị nwụsị echi their children grow, my children grow, your children grow. Faya na-agba ndị mmadụ na ife a mpafa na-eme kịta omenala Igbo. Mana ana m ajụ ikịta iso emie isoro m emie ma fanwa na-eri ego dị na ya fanwa na-eme ife dị na ya fanwa na-eme the propaganda na ndị Igbo na ife alụsị na ife awa omenala Igbo. But we are not involved. They are the ones eating the money, eating yam, eating ọkụkọ, eating ji ma ife niile na-abịa n'ime ya. So na inene otu o si wee dị kịta alụsị dị iche, okwu mmụọ dị iche, okwu ana dị iche. Anyị nwabụ ndị Igbo adịrị eme ife alụsị. Okay, ka m jụọ gị mgbe nne na vidio ipostu ị ga na civic center ikwu kịta asị m na mma afụ ebe ekele akwa red ke nke a mma asị na ọ bụ okwu mmụọ ka okwu ana nya dịka onye Ụmụdịọka emebe omenala gbasara ya ị nwee ike iji ọjị na mmanya wee jee ebe ahụ si maka na a na-eme festival that consigns it si walụgoji nka something like that inwe ike ime aya adịrị meditin gee ntị ijekwana na elia vidio anyị fụ na that day na-enwe a bigger celebration odo a bịara n'oge that day na that civic center onwe onye ife ụba n'ime ebe a. No, I understand because maybe you are doing a different kind of stuff. The same thing. So, it may not be open that thing in your civic center ebawa. Nenwelu a particular month onwa eji emedo ife ade eba. Maybe not like a festival that concerns unwa bundu Ụmụdịọka nke anwa ebawa. It means that the whole some villages will gather and the rest of it ba. So that's why nja ajugi inwe ike George concerns Ụmụdịọka. But then who maintains it? Okay, ebe ọ dị na civic center, who maintains it? Onwe n'aka dị ọfọn. Onwe the team nwe n'aka dị ọfọn, a na-eji awali ọjị. Ngwa na-ege ntị. Ife a na-eme n'okwu mmụọ na okwu a na ndị Igbo bụ enwe nwa ada mmụọ na-ebunata ngige ya. Ebe a ka a na-eje eme ife omenala. Gee ntị, ife a na-adị sacred. Enwere ife dị ka ije emekwa ọ bụrụ ife ebute ife a na-emekwa nke eji ebute. Now enwe nwa di na-abịanụ enwe onye chi echichi onwe echichi a na-echi n'Ụmụdịọka ihe ji nzọọkpa na-abụ ihe eji ọnụ je kpụrụ ọjị ka i wee na-ekwu eziokwu anaghị fụdịla onwe nsọ forever. Ihe ji kpụrụ ọjị ka i wee na-ekwu eziokwu nya asa ọlụfa ka ọ bụzi eweta ji weta ọkụkọ onwe ife nwa di na chọọ ịbịa mee
fa akpọrọ nwa di ya na jee ebe elu eme ya emecha anya ọ bụrụ na ewu ka o wetara ya egbu ewu anyị taa gbuo ọkụkọ anyị taa gbuo ife ọbụla gbasara ihe sota na egbu ewu gbuo da okwu n'okwu a na ihe sota adị na-ejesibe nne m ochie yes okwu a na-anyị ka ọ bụ okwu mma anyị ka ọ bụ mana ọ bụ na anọpụta mụnwa awaja gee ntị ọ nwere ife iju m because I'm like ịdị tactical mụnwa awaja kịta esi ga na nata chila ọjị jebe ebe a si akpebelu m ekpele for what? That is a mistake a lot of Igbo people na-eme ekpele na ekpele for what? Ọ ka m wee bata ego na Ghana ka ọ ka gịnị ka m wee mụta nwa ka ọ ka m wee goo moto ọ dịrọ necessary because even in our material thing I have to work hard in Ghana to buy car or to build a house. It has nothing to do with okwu mmụọ. It has nothing to do with okwu ana because ego adịrọ na mmụọ. Ebe ego dị n'aka mmadụ onwe business m fokịta anya opu ya na Ghana bulie na Nigeria I can sell it and make 50 million 30 20 million onwe problem nwa I will solve it straight. Enidoro m ije si ka agọbalụ m ọjị ka m wee gaba n'iru so ọ bụrụ ife anyị na-eme kama na ịmago na ọ na-abịa agọlịsị ndị mmadụ. Okay. Waja biko onwe ndị na-ede na comment section. Okay. Kọwala anyị ife bụ omenala na ọdịbendị. Ọ bụrụ mmadụ niile maala ife bụ ọdịbendị na omenala. Biko kọwaa anya ka ndị mmadụ ya aghọta. Then let's go over to questions. O nwere ndị nwere a lot of questions. I want to believe na ị nwere time ịza ndị mmadụ ajụjụ. All right, sir. Thank you. Really good time. I'm not carry 5 minutes. Okay. Tochi Media, mute your mic. Okay. Akara ebutu Tochi. Ogochukwu na ndị ọzọ na-ege m ntị. Anyị nwa bụ ndị Igbo ya apụtafu ụlọ ịdị na-ekwu eziokwu ọ bụrụ ife onye chee na onye abụ eziokwu because eziokwu ada balance kwa ya balance and eziokwu ada adịkwa tu. Ife ọ na-adị Igbo ofu. Ife bụ omenala na ana Igbo ife jikọ anyị nche ọnụ as one people. Onye abụ omenala and that thing we must ihe ọ dị compulsory. Ife ọbụla akpọ omenala na ana Igbo ife jikọ ndị Igbo niile ọnụ ọnya ka o ji bụrụ omenala anyị ndị ọzọ ada eme ya. Sọsọ anyị nwa bụ ndị Igbo na-eme ya ka o ji bụrụ omenala anyị and ọ dị compulsory. One bụ usoro otu anyị si akwa ozu. Gee ntị na ana Igbo mmadụ nwa ya akwụ ya akwa. Ọ dị clear to you na ana Igbo kịta ife bụ omenala bụ na mmadụ nwa n'ihi akwa onye akwa omenala ka ọ bụ enwere ife ya echenji nwere n'ụwa. Usoro eji emezi ya bụ tradition. You can change tradition, you can touch some things na tradition. But ife bụ ndị Igbo bụ omenala na ana Igbo ba anyị bụ na nwa onye Igbo nwụta n'ihi akwa ya ọ bụ na ịkwara onye ọzọ nwa ya akwara onye nke anwụrụ omenala. Tila akwa onye bụ ụzọ nwụ before ịkwa onye nke ịbụa ọ bụ na ịchọ ịkwa onye nke ịbụa na ịkwara onye nke izizi then ije ebe ndị nna ya ochie ma obe ndị nne ya ochie ma obe ndị ikwu na ibe ike izi ebe na ịchọ ịkwa onye nwụrụ na ọnwa onye nwụrụ na ịchọ ịkwa ife iziba ya ajụ ewu akwagokwa onye nke efu bụ ụzọ wee nwụ isiba mba na akwara onye vasị na fama mbịa na ya akwagodo onye bụ ụzọ nwụ na fa chọrọ ịbịalite ọghọrị na akwa onye abụ ụzọ nwụ awe kwuo okwu onye nke ịbụa onye awụ omenala ife jikọ ndị Igbo niile ọnụ as one people. 2 enwere m ike nye 3 example ka m yala ili oge ndị mmadụ. 2 onye ọbụla bụ onye Igbo teta ụla n'ụtụtụ ịgọ ọjị ịbụ onye Igbo today onye ọbụla sị na ya bụ onye Igbo tetara arụ ụla n'obi ọba na obi eme gịnị gọọ ọjị ụtụtụ ịgọsizi ọjị ụtụtụ a ijerezi achọghị ife ihe eri aka aja aja na-ebute ọnụ mmanụ ife ndị ọzọ sozi na ịga ọjị ewu tradition ka ọ bụ ọ bụrụ culture bụ na iteta ụtụtụ na ya aga ọjị then ife ndị ọzọ sozie ma ịtụzi nzuo ma oliva mmiriva na-egwu mmiriva wezile edo ma ife niile na-akpọzi ma ịghọta na ịga ọjị anyị mmiriva tradition ka ọ bụ ife ndị mmadụ Milita. ọ ma mmiri mara pụrụ ya taa ya ka bedu ero Milita. so no ịga ọjị bụ omenala ịga ọjị aga ọwa omenala anyị akpata na ife ọbụla anyị na-eme ijele ebe a na-eme ife n'obodo ihe afụ na ya sị ka anyị gogodo ọjị anyị adịrị ekpe ekpere anyị nwa ndị Igbo adịrị ekpe ekpere ife anyị na-aga ọwa ọfọ anyị ga ọjị anyị fụ na ebe anyị mee ife a na-ama ntụ nzu enweghị ebe ifu ndị Igbo gbakọ eme nnekwu okeshọn enwere maybe above 50 people ịnụ ka ha si weta nzu ka atụa
ịma nnụrụ ya maka na ịtụ nzu tradishọn ife ya ga ife eji wee mara anyị nwa njiri mara ndị ịbịa na be nkịta ife ọ na-asimbolize bụ ọ bụ na m nwa waja anọrọ ya mmiri ya wee bịa na be nna mmiri bara ana na opi m ọtụa nzu otu o si atụ nzu ọtụsịa nzu ọ bụ na m natafu nzu a amagolo na mmiri bịa dati nzu a mmiri tụ ziko nọnwụ onye ọbịa bịa na be m bikos ọkwa nzu ma ọkwa ọjị na-adị n'obi 24 hours ịwa ọjị isi onye pụta welụta onwe nkwọ ka ị nwere idegha onye pụta ọgbalụ nwa ọtụzia nzu epụtaziasị hei na mmiri chọtakwa m eme ngịnị ewere m okpogbo m ma ọ baisikụl mgbe baisikụl pụta jebe ebe mmiri nluzi ebe mmiri asị ya na mfụ na-ebịa anyị akpa nkata amalụ m ife o ji wee bịa so ịtụ nzu tradishọn njirimara ndị ịwa ọjị awawụrụ omenala then another thing dị na ya bụ ije eneme ọmụgwọ enwere onye Igbo n'ebe anyị asị na mama nwunye na ya nwa nwunye nwa nwa na mama nwunye ama mbe ọmụgwọ ọ bụgodị na ọbịa nke izizi wụrụ ajọ nwaanyị ọmụzia nwunye mụọ nwa nke ọzọ esi mba na ị chọrọ ka ọ gọọ nwaanyị abịa kama na ihe akwali ya ibu ọmụgwọ ihe anaghị arị anya enwezie lot ma echichi dịgasịzịa ma mmemme ndị ọzọzi anyị na-eme mana ife njisi ka m were taa bụ ife dị simila to ndị mmadụ ọnyanwa bụ omenala Igbo our omenala has nothing to do worship spirit like otu onye Igbo ya apụtazi atudo owenye ojii enu kpọba ndị mmadụ iyi ọ bịara ihe egbu mgbuo onwe ya aka nsị adịrị ama aka aja ọchụ nwa ọkụkụ nwa ada nwa ọkụkụ nwe onwe ụsọ ndị na-achụ anyị were anazelu mmiri nke ji wede eme na nke a ji wede eme na ọ bụrụ ife anyị na-agọ n'ọfọ ife anyị na-agọ ọwa ọfọ ndụ ọ bụrụ ọfọ ọnwụ so nke a abụgolo omenala ka m bịa nye m 2 minutes okay zaa your call ọ dị important ka okay biko nu ndị be anyị abịakwa n'ọgụ anyị abịakwa n'mba ụgwọ nwaya ka eji aga n'ogwu ndị niile na ọ dị ka ya sị na-akụwago ọkpụ na comment section nwayọ ndị na-efe alụsị ya anụlịla ọgụ mmiri va ya anụ ọgụ don't worry biko ihe ma unu bụ onye ọbụla ma na o nwelu question biko get your questions ready unu for one bus nrapụ ịbịa jụọ your question ọgbada ana mmiri na-akwadokwa ọgụ gị na waja ya anụta biko Tochi so nwekwa question ọ nọ na bus already so ọsọ jụọ ka ọ lituo ka ndị ọzọ wee bịa so there will be free bus again. Okay. Tochi, isi inwe question, right? One question. My first question was going to be the difference between omenala and the ọdịbendị. The another one initially bụ okwulu maka ndị ụmụdịọka okwu maka dịọka. So nsi ka njụ ka ebe dịọka si originally then dịọka ndị ọlụ ka ha si migrate etu ọlụ ka ọ dịọka ndị ọlụ emana ofu onye azụ ofu afa yata so ọ dịọka ndị ọlụ achọrọ m ebe that dịọka si originally ebe o si then ka nke ndị ọlụ ụmụ dịọka ọlụ ka ebe ha si wee migrate wee bịa ọlụ. We don't have any Enugu state. We don't have Ebonyi state. We don't have Abia state. Even when ndị Igbo. Ebe ọ bụ na ndị Igbo ka anyị nwere in the year 1913, 1912, 1911, 1910, 1909 before the amalgamation of 1914. Ka somebody esipụta na-asị na ndị Igbo nwere omenala dị different. Omenala ya dịrị different. Omenala ya bụ one. Omenala bụ ife jikọ ndị Igbo ọnụ. Mana ọ bụ na onye Igbo pụta ebe a sị m na mama na nwunye ya mụọ nwa na mama ya ama mbịa na ọmụgwọ then mma sị na onye abịa na-abịa n'ala Igbo because na omenala anyị ka ọ bụ then onye Igbo bi ebe a kịta sị m na mmadụ nwa na beva na adịrị akwa ozu na ada akwa onye nwa anwụ na beva ihe amasị na onye abụ ozi onye Igbo because ife a omenala jikọ anyị ọnụ ife ndị nke a bụzi omenala ma ịwaji ji yo ma ịwa ọjị usoro otu esi akwa mmadụ anyị nwe ebe a na-akpọ ụmụada anyị nwe ebe a na-akpọ ụmụnna anyị nwe ikwu anyị nwe ibe anyị nwe ebe nne ochie anyị nwe ebe nna ochie these are omenala anyị nwe asị ndị Igbo any other thing mmadụ na-abịazi agbakwa ya bụzi ine onye anyị fụ na onye abụrụ kọọ Igbo person
now gịnị bụ tradition n'ala Igbo? Ife bụ tradition bụ njirimara ndị things anyị na-eme eji mara anyị asị ndị Igbo. Onye a bụ tradition anyị. You can change it. Ka ife bụ tradition a, ọ bụ na anyị nụọ nwaanyị today agba nkwụ ya. Anyị nụọ nwaanyị today agba nkwụ ya. Now ọ bụ na onwe nwaanyị anyị nwụ n'ala Igbo be anyị ma nwanne anyị nwoke nwụrụ na ụmụada anyị ya abịa. Na ọ bụ na ụmụada anyị abịarọ na nwanne anyị nwoke anwụrụ na akwarọ na ya akwa. Gee ntị, ịkwa akwa bụ dị omenala. Ụmụada anyị bịanụ, ọ bụ na fa abịarọ na akwarọ na ya, that means you must invite ụmụada traditionally before wee bụrụ na akwago mmadụ n'ala Igbo. Fa bịazi aba aṅụọ tii. Ndị mmadụ nwụnarị na ọ na-ebe akwa fa na-enu salad, na-enu akpụ, tii na tii bilu va agba mmiri, anụgọta ba agba iwe si na fa ana-ayọva biko, ana-achụ ọkụkọ, fazi na-egbu ebi na abụ na-aya ebifu. Ịkajikwa ụmụada nke anya, ịkajikwa anyị katọ mọt, ka ịmakwala amalụ ụmụada nke nke a bụrụ problem. Fazi na-egbu ebi na abụ, ọ bụ ebe mmadụ nwụọ. Ọ bụ maka ịdọ ife afa mana ụmụada nke anaghị achọ okwu. Anaghị atụ egwu nke ịdọ nke egwere ibe ọ bụ. Ọ bụ ebe mmadụ nwụ. Now, before mmadụ nwa nwoke nwa a na-asị na nwunye ya akwa ajadu 1 year. Nwaanyị nwa di ya akwakwa ajadu 1 year. So many Igbo people amarọ na nwoke wee widowa nwunye nwa mụ na-ebu ntutu. No na-ebu ntutu complete 1 year. And na ọ ya ekwere mmadụ n'aka, ọ ya akpụrụ afọ ọnụ ọma mkpụ isi for 1 year. Mana ndị mmadụ amarọ. Yes. Tradition ka ọ bụ. Ọma nkwe n'aka for 1 year. Ọma mkpụ isi, ọma mkpụ afọ ọnụ for 1 year. Mana due to no tradition ka ọ bụ, ụmụada Igbo wee bịa nọkọ ọnụ wee sị mba na ife erigukwanụ nne na 1 year etekazi. Fa wee mee gịnị cut ada into 6 months. Then asị na nwaanyị di enwu ya akpụ isi ọkwa isi ọnụ ajadu for 1 year. Ụmụada bịakwa gbakọ ọnụ sị mba na ife etego aka because na anyị bịa mebezia 7 days makes 1 week. Mana ife anyị nwebụ ndị Igbo na-emebu 4 days. Afịa na anụ ụbọchị na anọ eke oye afọ ndị nkwọ ọnya 1 week anyị. Before I jeba nke ndị oyibo 7 days, I will cut to queer down to 6 months. If all bụ tradition, you can change tradition na Igbo. And the tradition anyị bịa nwee ka o si dịchazi anya. Most important thing dị na tradition n'ihi akwa ajadu. Enwe onye na Igbo kịta ya aga nwunye nwa sị na ọ ya akwara ajadu. Onwe onye na Igbo ya aga di nwa sị na ọ ya akwara ajadu. No, mana usoro eji akwa ajadu a bụ the tradition mee amendment. Metu ya to 6 months. After ka emetu ya to 6 months, afụkwa na ọkara nne emetu ya to 3 months. After ka emetukwa to 3 months, enekwa anya fụsị na-enwego ndị Igbo bi America, enwego ndị Igbo bi Ghana, enwego ndị Igbo bi Brazil. Na ọ bụzi onye nwunye ya nwụọ nata ka ọkwa nwunye ya, ọ pụtazi ọ na Igbo for 3 months. Na business ọ na-emekwa na Brazil, ọlụ ọ na-alụ, being that na usoro eji eme ewu tradition ka ọwụ. Wee mee amendment, ụmụada wee nọkọ ọnụ wee mee amendment. Si na fa nwa ụmụada ya eji power fa wee sụpụ gị. Ịkwasịzi ya nwunye mgbosi enyi nwunye ya ụmụada kpụọ ya isi ma o mee n'omenala fa na-eme. Fa mecha anya, fa sizi ya gịnị na fa nwa ewelu power fa nwa ụmụada wee na-asị gị nachi ya ebe isi wee nata. Mana ị nachi ya ebe a isi luo ebe a isi. N'ihi ya na-emekwa the process of ikwu ajadu a. Ya na anụrụ n'ezisi isi akwa, ịka ya na-eyikwa white tiri ọnwa ịtọ gazia edezia free. Ichogodo ije gbazi Champions League, ije gbapịa Champions League. Onya bụ tradition na be anyị, ife eji wee mara anyị. Then our code of dressing, otu ndị Igbo si dress. Ife onye Igbo kịta ya ọkwa isi agụ, mmadụ anyị agbarozi n'ihi na onye bụ onye Igbo nụ. Ifere anya na Germany, ife ya anywhere, ife onye Igbo dress ya na-eje imegolu na onye bụ onye Igbo. Inezi anya, imegolu na onye Igbo, ikpọ onye Igbo ozugbo. Then usoro otu isi ana n'aka ya, naanị ịtọnụ, naanị ịtọ anasị ya, naanị rutuo n'ọnwa ya afa. Oh, if any now tradition, your tradition with identity, your culture with your origination. Identity means if you are malage. But to me, even and do to vata, but say even in a butte kemame water doman and Igbo, now say I know about tradition. Kedive Basazia, one kemame water, milliva butesi, doman and buy. And when you Basai na all those things, because if I never tradition, if I had mumma, delegate mamma, usolai see mobe, usolai see chichi. Enwere ebe a na-akpọ ọgbọ ikpokọ ọgbọ ka ndị si wee too. Enwere ebe a na-akpọ ikpokọ ọgbọ ka ndị si wee too n'ala Igbo. Ndị Imo steeti ma age grade. A na-akpọ ya ebiri age grade. Enwere ebe a na-adịrị eme ya n'ala Igbo ka a na-eme ya a na-ebu ute egwu.
mana ife dịzi similar na our culture bụ na otu ndị Enugu steeti si agba egwu abụrụ otu esi agba, mana the culture says na ndị Igbo na-agba egwu, mana style it is wee gbazie egwu yiri ife dịzili ihe ejiri wee differentiate the tradition of Imo State and the tradition of Anambra State, because such name does not exist in Igbo land. Ndị create now, ndị create Nigerian government. Kambia unewe niwe. Mmili ito. Maazị Mmili ito. Waja ya dai baba